nwoke kwere ka erie ya ka a ga-eri because nwaanyị ma gị jee n'ọdụ asara ebe mee ma fet nke kpara ka ị ga-eji shi gị ahụ ya ọ ga-ahụ gị n'echi whatever you sow you reap it on your own. I don't believe in carrying another person load. A strong man nwaanyị aje cheat aside ha ọbụla o jiri shi ahụ ya were shi buru ya, but a weak man nwaanyị gị cheat aside ya eme gị affect na your business. Ahụrụ m onye ahụ azị gbachi ike na spiritually because as a man ị kwesịrị ịkwụshi ike na spiritually. Ị kwesịrị inwe ebe ibilọngụ. Ị chọrọ ibilọngụ na chọọchị ga-ekweshi ebe ahụ nwe ebe ahụ. Gaa chọrọ ibilọngụ na dibia ga-ekweshi ebe ahụ nwe ebe ahụ. Gaa chọkwa na ibilọngụ na omenala ga-ekweshi ebe ahụ nwe ebe ahụ. I believe nwaanyị je na chọọchị aside mee ihe gụrụ ya na ebe mee ma fet mba ọ ga-eme ga fet gị nwa bụkere dị sin ga-ebulishi. No, before you not affect you, baby na aba na ngwa road. Ahụ one man, the man was strong man. Umi ya nwunye na atụ ya ụjọ. So mgbe nwunye beziri bata aside, the man ata ahụ. That's anya ya was here na pass 4. Ọ bụla the woman gara native doctor. The man ebido change wezi doze ka onye ara megide ya nwụọ. Ịghọtara. So ndị ya na a strong man, they won't care. Unless that maybe the family the man will ega side. Or the family all as a woman na jukwa family no na family no. Why is it? Ogabara, Ogameka, yes, or the so